Nkwachukwu Ojagbo, a na-akpọ m Ojiofọ, abụ m onye Olu Okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. N'okwu bekee, I'm from Olokoro in Umuahia South Local Government Area of Abia State. Abụ m onye Igbo, abụ m onye Chiism, abụ m onye Godianism, ndị na-eti itu anya otu ndị nna anyị si mee ebe a ka ọ dị mma. Biko isiokwu m n'ụbọchị nke taa bụ na ọwụ naanị omenala Igbo ga-eweta udo n'ụwa. Ajụkwala m nke ihe m na-ekwukwa otu m si mara maka na be nna m na Olu Okoro, mgbe nwa bekee bịara were okpukperechi ha bata na be nna m, ndị nna anyị gakwu ha gwa ha na anyị nwere otu anyị si ekpere echi laba, anyị asịghị unu emene nke unu kpewe nke unu, lekwa ebe unu ga-anọ. Bel mbụ onye ọcha kọrọ na be nna m, ọ ndị omenala be anyị ndị ọkọnkọ Olokoro were bel nye nabata nwa bekee sị ha unu kpewere Chineke otu unu si na-ekpe ya bịa, hapụkwara anyị nke anyị. Mana ha meketere mewebe achọwa ya mma, wetewe nke ha kpọrọ ịga skuulu nke agaghị ugbu akwa. Lego ndị na-aga skuulu ma nwere ndị ka ma ihe ahụ mara mma mgbe aha isi na ndị ọcha wetara. He chọọ ya mma, weta monke saa ya ahụ tinye ya ezigbo efe, mana ọ ka wụkwa monke. Anya hapụ nke anyị dị mbụla eme tinye nwa anya. Onye kọwara ihe awụ Chinua Achebe, ezigbo mmadụ, ọ ga-adịrị gị mma kwụwa n'udo. Chinua Achebe sị, when the white man came, we are amused by his foolishness and the way he served God, and we allowed him to stay. Now he has won the heart of our kingsmen. Yashi, they have put in a sword in that thing that holds us together. Yashi, things has fallen apart. The center cannot hold again. Kedi here that thing ndocha were sword utinye. Oh, we have jikoro anyị dịka ụmụnna. Ihe ahụ jikoro anyị dịka ndị isi ojii. Ihe ahụ jikoro ndị oke evulane. Ihe ndị Igbo kpọrọ Afrịka. Ihe ahụ jikọrọ Afrịka. Chinua Achebe si na ewerele sword manye ya. Mbịa bụ omenala ọdịnala anyị. Nsi ebe a ga Togo, ebe onye isi ojii ibe makwari nke ya ugwu, ọ dị bende ya. O megide nke ma aga m eme ya, ma o megide nke meso ha yọrọ bara. Anyị kwesịrị gị inwe borders na Afrịka. O kwesịrị m chiga Cameroon ụtam dị m abanye plane gawa. Nsi na ọwụ Kenya ka m chiri ga n'ụbọchị ugbu a ụtam nọ. O otu ọ dị n'Europe. Gịnị mere ọ ga-adịrị otu a n'ala nna anyị? Anyị na-akọrọ agha ara akọrọ gbada kọtukwene nke gị. Omenala Igbo wụ ihe kwenyere na onye ọbụla nọ n'ụwa kpere Chineke n'ụzọ ọhụrụ ka mma. Ihe mụ ha kwo na-eti mkpu n'asụ Igbo wụrụ ọwụ ndị Igbo ka mụ ha na-agwa ka anyị kpekpere na Chineke otu ndị Igbo si ekpere ya. Onye China kpere chi gị otu nna anyị si gwa gị. Onye England mee nke gị. N'ime ihe ha niile nwekwana gị ndị hapụrụ omenala ha n'isi mgbe ọ gwụkwala ndị Igbo were nke ha gabụọ ya. Leenụ China, leenụ India. Ọkụ mmụọ ahụ onye China na-eprint Bible chọrọ ịga, ọ ebe mụ chọrọ ịga. Nna nna m dụlọ ka m eje ebe ahụ ụlọ nọ, ọ ebe mụ chọrọ ịga mgbe nwa. Ndị nna nna m ebe ahụ ha gara, mmehie ahụ mere m mgbe m nwụkwara ka m gakwukwa ha. Agakwu ndị gị kọtụrụ m akụkọ tutu m abịa. Ndị m onye m wụ